Ọ dịghị anyị mkpa ịchọ ịhụju anya. Ihe ịrụ ụka adịghị ya na ọ ga-abịa n'oge akara aka. N'ịbụ onye àgwà Yeshua n'onwe ya nwere n'ebe ịhụju anya ya dị nsọ na-agba ume. Ka anyị onwe anyị kwa pụtakwara ime uche Chineke, n'agbanyeghị ihe ga-abịara anyị. Ahụhụ abụghị ihe àmà nke ọjụjụ Chineke jụrụ. A na-eche ya maka izu oke dị nsọ. St. Ignatius nke Loyola ga-asị, ọ bụrụ na Chineke na-ezite gị ọtụtụ ahụhụ, ọ bụ ihe ịrịba ama na o nwere nnukwu atụmatụ maka gị, na n'ezie, ọ chọkwara ime gị onye sent. Onyenwe anyị Yeshua, ka m nweta ume iguzo n'ụkwụ m mgbe ahụhụ na-adakwasị m n'ikpere. Ka ihe mgbu nke ịhụnanya ghara igbochi m ịhụ uche Chineke Nna n'anya. Amen. Ụtụtụ ka mma.